Today we are starting with the first part of parts of my body, ahụ m, ntutu isi, hair, ihu, face, ire, tongue, ntị, ear, eze, teeth, ntutu isi, hair, ihu, face, ire, tongue, ntị, ear, eze, teeth, isi, hair, anya, eyes, imi, nose, ntị, cheek, ọnụ, mouth, isi, hair, anya, eyes, imi, nose, ntị, cheek. Nku aka, elbow, aka, hand, mkpịsị aka, finger, ukwu, waist, olu, neck, ngụ, shoulder, obi, chest, afọ, stomach, nku aka, elbow, aka, hand, mkpịsị aka, finger, ukwu, waist, olu, neck, ngụ, shoulder, obi, chest, afọ, stomach. Apata, lap, mbọ ụkwụ, nails, ikpere, knee, ụkwụ, leg, apata, lap, mbọ ụkwụ, nails, ikpere, knee, ụkwụ, leg.